Okenekwa Ndi Igbo ndị mana ega ntị na ebe ọbụla na-enene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko ịbụrụ onye Igbo ịbụrụ onye Igbo ịbụrụ onye Igbo I keep saying this thing ịbụrụ onye Igbo hie asaa n'anya malụ ebe ụmụazị gị na-eje malụ ndị ụmụazị gị na-ame ngulu with because things is beginning to get out of hand na Igbo anyị. Things are beginning to get out of hand seriously because na ọ bụ na anyị jiri nwayọọ chọba ewu ojii anụnwa na mgbe ya set mụ na gị na-aba mma nnọ nkwa n'ime ụlọ ihe akịta bụ kirikiri ụmụazị from age 12 13 iji enwude ha ebe ha jere oshi gịnị mere ha ma fence wee ba ọ bụrụ maka gịnị bad company ihe niile abụ gịnị ihe ndị mmadụ labara mmadụ n'ime ya iziokwu na Chukwu na-enye nwa apụtasị gị ka a mụọ ka a zụọ mana ka ngwa ụlọ nke bụ eziokwu a lot of things is going wrong in our society now. Chọrọ m iti religion n'ime ha nọ anyị na-eme but first of all your upbringing matters, the people you mingle with matters. Ndị gị na ha na-eso apụ izi oyi m duje m ozi na ihe so na ekerekere ụmụazị akịta ka a si wasara na n'ebe achọ m kwunne na this video ka unu ofu ụdị mkpu anụ anyị na-etikwa na-asị unu si unu na gịnị mere na things na-emebi especially na ana Igbo anyị. In 10 years to come, we are going to lose a generation. If we are not careful, mentor this generation in a way, in a fear of God, in a way, Bible says, train up your child in a way that he shall grow, that he will not depart from it. Are we doing? Parents of our society these days, parents these days, a lot of work is left to be done. None of you are training your children. Video should be an example for you. Kita na eho umuazi enwe ihe ya no na video anu itie umuazi na-ese anwụrụ ese Igbo ese ha na-ese egbu na abụna dị mkpa mmadụ save atiyo onwe ha ya bụ anụ video atie mkpu anyị na ncha video anu atie mkpu nwese ogene na-eme ihe nke anu kita. I want to be how John and the Romana. If we allow these children wait with this character, work with high name will listen. Why, but I never fairly ego, I never fairly ego, I never me ego, and I so much cage to be a cage, the and dodge away, and dodge agolio, and I choke a cage de Umaza, ana motihana quasere mota. Because let us be very, very careful the way we showcase things online, the way we talk, the way we move things. Makwamaza ya moto ihe ọzọ mana achọrọ m ikwu much. Then this video kuno wata ihe me nchi ebela akwa n'ụbọchị nke taata. All right. Ụmụazị niile unu na-anya ebe akịta. Ba eji ọnụ ba na-ekwu. Amara mma nwazi ho onye bụ ụmụazị na ya mana onye kwuzi anyị malụ. Dia na kada ba gị? Chemeli onye? Ara ona ka ede? 13 years. Okay, kedu ya bati no daba? Unu je boy ama na Abuja jezu ori. Ke kunsu weje? Unu ma fence. Ina se yo ise. So sa anwụrụ ka ina se. Ke yo zi ina se. Ina so le SK. Chemeli na se na SK. So sa anwụrụ ka ọ na-ese. Very good. Nke bụ nna ya ị na-esi ihe ị na-ese ese. Bịa ka m ka nne na-ese. Kedu abụ arọ na ka ede? 14 years. Kedu ihe ị na-ese? Na-ene manya anwụrụ na gị n'ọzọ? Na-ene manya anwụrụ na SK gị n'ọzọ? Na loud. Kedu ndị na-ese ọsịsọ? Very good. I did 14 years. Inese anwụrụ na-ese SK na-ese gị n'ọzọ? Inese loud and colors. Very good. Nna kedụ afa gị? 12 years. Inese yo ise? Ke inese? Na gị n'ọzọ? Na gị n'ọzọ? Inese anwụrụ na-ese SK na loud. Kedu afa nke gị? Kedu ihe ọzọ se kwuchebe? Kedu ihe ọzọ inese? Inese bụ colors. Arọ na ka ede?
12 years. Ngwa gị nwa? Okay. Ị na again? Ị na-ese lokolos. Kedu aba gị? Ebe. Je ori ka oje bute rice. Ị na-ese anwụrụ SK loud and colos. Gị nwakwanụ? Na-ene m anya. Ị na-ese anwụrụ na SK. Na-ene anya ebe a. Ị na-ese anwụrụ na SK. Okay, gị nwakwanụ arọ na ka ị dị? Nna, amụrụ m ihe amụrụ.